Continuation. Una for why ndi Igbo amara ihe. Ndi Igbo na for why una amara ihe. I am watching what Ken was doing. People are talking. So let people say their mind. People let them mind to already went over. And Farmer and Sharon, they are not our problem, yes, but we must them off. Young man in a group Sharon, but young man a Farmer. If why in the buy a G were marry here. A mania name na online. A lot of them were here. Like enmity. Here being to the address ndi Igbo. Ihe enko benko na ekote. Una aforo. Ihe people na ekwu. This person na boketa na achọ ka o tinye mụ na maazi na ewere anything gara in between us. Mụ na maazi na emekọrọ any single business. Just na maazi batara ka ọ bịa mara ihe na-eme ndị Igbo ji useless onwe na online. Otu a ka nsi we mara maazi. Mụ na maazi we bido kpawa nkata. You understand? Keta anụwa ihe anụwa mere. They are bringing enmity and iya gbebe na attention people see ha iye enke benko na achọ ka ndị Igbo mewe na mụnwa mmemme ya allow and that thing agawa go on. First of all, a na-ekwu ịma ndị mmadụ na-ekwu eziokwu, a na-ekwu na maazi ma ihe mere account a. My people, my brother, maazi amara ihe mere account a. Let me tell you people what happened to that Palace of Justice. That video Chacha made yesterday na Palace of Justice. Always somebody up or alpha. Us no lolo. Something naji something. Us that na ndi be the woman gama iye the woman no mere. That na dia no need the dia boya online. Let me tell you people. It was that because of that lolo. It's like that lolo contacted the Ken. See a biko nyeri yaka. Ken we na le go from this woman. We je pay the account. Na Ken na Chichi na we problem about that because Ken I like that video Chichi mere. I get the information from the right source album original. Ma Ken ita to ya bia ngoro ndi Igbo yi. Ndi Igbo agwana mu ndi Igbo si ha. 419 is in social media. Ken, you are pointing somebody, but you also is the same thing. No, ayinchamayana ro. Neya neba neme. Kita noa is of okay. Maazi apota yesterday si Ken. Keka agesi mepe. Forgiveness is by choice. All the people who admin that place account to honey in a kaya. All the people Palace of Justice put to Palace of Forgiveness by choice. Maza now ajuken. What is that? Can't Mazi ask question? Ndena marry her. When you are in a right track, achoke ben dia gone. Agwara m ya maazi si maazi ndị na-anọchite log don't want it. Maazi amara ihe na-aga. Maazi, you just come because you just wanna come to put yourself. I don't know. But let me tell you, Maazi, you are the one that walk away. Because ihe na-ano, the people don't trust you. Maazi, this is what happened to the account. Ask Ken what happened between the video Nora made some time ago upload the same person. The same Ken who went to Nora and asked Nora, bring the account down, bring the video down. The same thing Kachichi mere. Ken eje put to Palace of Justice. Ken no bia ngoro ndi Igbo yi. Na me they tell you. Bia ngora yi no body ya bia mere. But I will tell you people what happened to that lolo. Naji. And I am here to tell the same lolo Naji. The person who is working, doing you inji, who is on top of you, na ruginji. Lolo Naji. You will see. That is why inji will say,
I am going to unmask Mimi. Mimi, you are devil. Mimi, you are snakeling spirit. I remember when you just called me. That should be last week or earlier this week. You come to tell me, why did I come out to talk about this issue that I should go in? I'm saying, no, I need to come out something, Neme, and I need to come out. You threatening me that what of the video Ogechi ji wee kon nwamono and Chacha ji geji we na eburu nwam, that obuna ma choro ka that video na apota, I should enter house. I'm saying, I don't care. Mimi, I set you up big time, but you fell to my trap. And that is why I'm coming for you. Owani nega amage. Lolo nnaji, onye na-egbu gị bụ Mimi. Wada na nwunye nwanne gị nwoke, I think, ono na about bụ husband na nwanne ya nwoke bie na anoge. Now she be the destiny killer in your marriage. Mimi, I'm at the final bus stop. Enough of all these things. Mazi, Joe Ken, what happened to video Chacha mere yesterday? I'm going on album. The original ama we go tell you. Why am I answering original? Joe Mokafaya no Chacha or Ken. What happened to the video Ken released yesterday? After releasing of that video, what happened to Palace of Justice? They paid Ken money to bring that page down. Ken Kwezioku. Stop lying. Stop confusing everywhere. Mazin Ekwuasin iye mere ihe bu within. Ken onye ma afa ndi niile bu admi ka ngwa onye mere this thing. Ken ina amahare. Mazi, look at you. They will use you and dump you. Let me tell you, Mazi, iye ni na-eme Chacha na record kwa gi o. Sapanya. Chacha na record gi. Iye ni gi na arụ. They are recording you. Okala gị mma na imuhere anya keta. Mughekwa anya keta. Chikadi. Because mgbe ọ ga-eji ihe ma achọrọ bụ ịbịakwute mbịa si m otu aka ndị bai dị n'eziokwu. Because they are coming after you. Signal na ihe na-eme online. Everybody na point finger against you. Si na ọgụnwa. But when you open a point finger against Ken. Ken Bonyoshi. That chat yang hosi na Ogechi yang wa biye fabricate that chat. Yes, yang wa biye roya. Kita no wa Ken actually wo onye obuna ihe mere. He just secretly zero everything. But Ken Okpana anya na aga wala na afọ ya. You guys go nowhere. I'm telling you the truth. Open inyere ya account ihe mere Palace of Justice. Ken, I will tell ndị Igbo niile ngabia na broadcast this thing every day. I will make this video go viral. Ka ndị Igbo marụ account I spend a lot of money. Why that account will not be retrieved? Why did they disable that account? I watch Acha, Yagakasha say, no, I will not go because of coronavirus. You see? Smart people. So before I got free workers, Irwakworo, account and wala. Obomo mazi kita ka ị ga-arụ ya iji wee sị na o were ihe maro. Akwesị na ibu engine room, na ibu nka na ibu nka, na ị na-arụ nka na ị na-arụ nka. Wele kita ma were your computer ga-pịa kpọọ ndị hackers, nye ha the account, jụọ ha ka ihe niile si wee ga. Ịkpọọ ndị Nigeria kita nye ga account onye mere ha. Gwa somebody nye ya information about this account, send ya ATM office. Kwụọ somebody ụgwọ. A ga-akpọrọ gị
Mazi, you will tell me ama thank you. Agwara m ndị Igbo si ha every time Ken pụta they want to hack account asị ka egote device ka device a na-egote ego na-ebu device ndị Igbo ji atọ ụtọ ọ ya kpata Ken achọrọ ịhapụ this thing. Achọzi ka Ken were somebody ọ bụrụ nwa nke gị ka eburu wee na-eme video every day. Will you like it? Ọmasị Ogechi enough is enough. Na kpụrụ ime oje chọrọ unu niile bụ ndị 419 ndị oshi ị na-atụ Ogechi bete ịbụkwa the same thing. Na kpụ unu jee chọọ n'ọrụ. Yes, na amade talker. I hate nonsense. I don't like all this thing. Na ya na-eme maazị accuse na-eme intimidate. Onye na-ama na ọ ga-anụ ya in a hard way. Bye bye.